Ụtụtụ ọmanụ ndị Igbo njem ọnụ. Tata bụ Orie, anyị si ka anyị bịa n'obi Eze-Ana Ugochi tubelu ka anyị gbaa ya ajụjụ ọnụ gbasara ihe ụfọdụ na-agbagwoju anyị anya n'ọdịnala na omenala Igbo. Nna ya Eze-Ana, kene ndị Igbo, kene ndị mmadụ. Ụmụ Igbo mma mmanụ, a sị nka chi tata bụ Orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo n'ara obodo, a sị m onye chụba anyị na ọ ga-ada. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Abụkwa m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite, onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche, okwu alụ. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. Daalụnụ. A sị nke ọma ka mere ụnụ niile ndị ọma na-enye ihe onyonyo a n'ụbọchị taa. A sị m na ụnụ ga-ejere obodo n'ala obodo. Daalụnụ. Nna anyị, biko ajụjụ ndị anyị nwere ịjụ gị. Nke mbụ bụ anyị chọrọ ịma kedu ihe gbasara afa. Kedu ihe afa bụ? Kedu ihe afa na-egosi na ọdịnala Igbo? Afa bụ ihe ndị oyibo kpọrọ consultation. Afa ọgwazi ihe na-akụwara ndị mmadụ ihe nwere ike ịkpọ spiritual lab. Oge mmadụ ji atụgharị uche ejekwa onye ka malụ ndị nwere onyinye ịfụ ihe na-eme n'ihu na ihe gara aga, ka ha nwee ike wee banye n'ime mmụọ wee jụọ ajụjụ n'ihe a ga-eme ka e nwee chi dị mma n'isi onye a na-agbara ya bụ afa. Ekwuru m na nkụzi nkụzigoro mgbe gboo na afa nwere ụzọ dị iche iche. Enwere ndị bụ na bifo ị na-abịa na bie ma ọ ị na-agbụ ya na fon ka ọ gbaara gị afa nwere ike ọnwụ na-agwa gị n'abalị na o nwere onye dịka etu o si eme m ka nwere onwe nna matụ. Enwere ike abụ ya na o nwere onye ga-esi mba ofesi ga-ezitere ya ozi na ọ ya agbara ya afa, na ya bụ onye ahụ ya agbara afa onye nwoke ka ọ bụ. Ma ihe na-etu a bụ ihe bụ nsogbu ya. O nwere ike na ihe bụ nsogbu ya bụ ụzọ ihe bụ the primary cause of his problem. Then na-enwezi other things, nwezi symptoms. Ihe ndị bụ symptoms si because na o mere ụzọ ihe na-abụ ahụ bụ isi afọ kwawa okwu, ihe bụ nsogbu ya. Nwekwa ndị bụ na o nwere ike mmadụ bịa na ka ị gbara ya afa, ịfụ ha na onye anwa ezie ya ozi intuitively, that is n'ime obi ga-agwa gị onye na-etu a na ihe bụ nsogbu ya. O nwere ka ọ bụrụ ya na-achọ nwa, sị na onye a na-achọkwa nwa, nọọ ịchọ nwa bụ ihe bụ nsogbu ya. And ịchọ nwa ahụ na ihe butere ịchọ nwa a bụ ihe dị na ọdịnala be nna ya ma ọ na ngwurube ebe o jere ije dị. Enwekwanụ afa dị iche iche na ụdị dị isi isi eji egosi ndị mmadụ afa. Daalụ, ka m kwụsịgodo etu a. Daalụ maka ajụjụ ịzara. Ihe ọzọ m chekwala ịjụ bụ afọ anụnwa a na-agba. Abịa na ndị ụka, ndị Kristian, ụfọdụ na-asị ka eje kanselin na nke onye ụkọchukwu ma ọ bụ na nke pastọ. So mgbe na-ajụ sị na o nwere ihe yiri na kọnsọlteshọn a na-eje na ịgba afọ, nwere ihe dị iche na ha na-abụ ka mgbe ka ha na-abụ si wee yi. Daalụ maka ajụjụ gị. Nke mbụ na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Onye enyere onyinye si a ịfụ ụzọ ma ọ bụ intuition, onye a na-agwa okwu. Agwụgwọ m ụnụ na mbụ na enwere ihe a na-akpọ clairvoyance, nwee clairvoyance, enwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ voices, nwekwa ndị nke ha bụ na intuition na obi ha na-agwa ha. Ghọtara ya? Ihe ndị na-abụ classes of onye akpọrọ ọrụ, onye a na-ezi ozi. Now, onye a na-ezi ozi bụ onye a na-ezi ozi n'agbanyeghị ụdị esi wee zie ya. Ọ gwara ndị bụ na-abịa ezi ozi na nlọ through dreams. Agwa ya na o nwere onye na-etu anya bịa na bịa ụbọchị na-etu a, n'ọnwụ onye ebe na-etu a, n'ọnwụ nwoke ma ọ bụ n'ọnwụ nwaanyị, na ihe bụ nsogbu ya. Ọ lọta ya na nlọ, abịa ya na nlọ, bịa gwa ya andị agwa ya ihe ọ ya agwa o mere onye ahụ ka onye agwa chi dị mma. Then abịazie ma onyinye niile abụ ofe onyinye ka ọ bụ.
ndị niile abụ ndị akpọrọ ọrụ to serve humanity. Now example, etu a nnọkịta ụmụ ndị nwere ike ịbịa na nke m for counseling. Onye abịa na nleghara onye ahụ anya, ndị m na ha so agwa m na onye dị etu a n'ọkwanụ ndị mmiri na-eji stọp ya, maọbụ na onye dị etu a gwụkwanụ aka nkụchasị bụ ihe bụ nsogbu ya. Mana ada uto na ndị mmadụ amalụgo m dịka onye ọdịnala. Ọtụtụ ndị mmadụ eburugo n'obi ka ha bịa gbaa famili enyi wee bịawa. So ọ bụgoro na onye na-eto abịa nwegoro ozi eziri m n'isi onye anwa mmezi onye anwa, bikos na izi onye anwa maka na onye a bụ na mindset ka ọ bịa gbaa afa. Izigoro onye anwa ozi ọ ga-achọrịrị ka ị gwụọ mkpụrụ afa, maka na mindset ya bụrụgo na ọ ka gbara ya afa, especially ndị bịara ụbọchị nkịtị. Mana ọ bụrụ onye bịara ụbọchị Sọnde na ihe o ji maka ya bịa, onye ha bịa ọsị na ihe eji bịa awụ ka agbara ya afa, ma ọ bụ na ya bịara sọsọ for counseling. Onye bịara sọsọ counseling nwa ozi ezie ya onye anwa dị na onye arụ nke ọma ndị gbazie ya onu, o nwee enyemaka ị ga-enyere ya ka o wepụta ihe mee etu anwa. Nke a ofu. Nke ịbụọ abụ o nwere ndị ụgwa na nsogbu nke ha bụ na ha n'ibiri na-aya agbara ha afa. So mana ihe niile awa ofu mmụọ a na-emeghe ihe niile awa awụ. Na mgbe ụfọdụ nwe mgbe m aba na tempụl, m were ịchaka ihe m ji agụ egwu bido gụba egwu, na-agụgide egwu anwa amụma abịa, ebido m nwewe eziwe m ozi, ebido ziwe m ozi. Onye agbata na mgbe ụfọdụ nwere ike jee na ụfọdụ ebe a na-eme ministri, enwere ike kwugide egwu amụma bịazie anwa, onye anwa bịara na-agbaghị onye anwa abịazie, o nwere gasị ndị mmadụ na-agụ egwu akwụsịrị. Onye anọ n'oche nke ịtọ ngwa binie yi akwa yelo, example binie obido gụba gị ihe ị ga-eme ka e wee nwee chi dị mma ahụ maka ọgwụ. So mana ada ụtọ na ụfọdụ ndị mmadụ na mbụ dibịa mgbe ụfọdụ bịa, ọ bụrụ na ị nwere ọrụ ha mkpụrụ afa, ha ga-aka dị mọtụ satisfied na ị nwere ha mkpụrụ afa. Mana nwekwara ndị, mana ọ bụrụ na nke pastọ ka o jere onye ga-ebe ọmagọda ahịa mkpụrụ afa, so ọ bịazi ọ na-egezi ntị ka agwa ya okwu. Mana ihe na-ekwu na ya n'oge agwụ na-eme ihe niile. Oke, ihe ị na-achọ ịkọwara anyị bụ na ofu mmụọ ahụ na-ezi ma ndị pastọ ma ndị ụkọchukwu na-ezikwa ndị dibịa ma ndị eze nwaanyị. Oke, daalụ. Ihe nke ọzọ achọkwala ịjụ gị, ihe na-enye nsogbu kịta bụ ihe gbasara chi. Ihe gbasara chi na ọdịnala na omenala Igbo. Maka na ụfọdụ ndị mmadụ a na-ekwu chi, anyị amara chi Chineke ka emini ka chi o nwere ike kọwara ihe gbasara chi. Daalụ. Ihe gbasara chi a na-ekwu maka ya, onye Igbo o nwere ihe dị iche na chi na Chukwu. Yes, chi bụ onye agbata mmadụ wee kọchi ịdara ọsị chi mo. Yes, chi dị iche na Chukwu. Chukwu bụ nke karịsịa nke kelu enuke aha na nke ihe niile si n'aka ya wee na-abịa, nke niile si n'aka ya na-abịa, onye ahụ Chukwu. Chukwu nke ukwu. Then mana chi bụ the chi mmadụ, ndị ụka kpọ guardian angel, onye ma bụ the closest being na-eso mmadụ, onye ma bụ chi mmadụ. Ọ lụtakwa na mgbe ụfọdụ na nwere ebe ekwu na akwụkwọ ndị ụka ọbịa na anyị Igbo obere chi, we are small gods. Ndụ ụmụ obere chi a ụmụ nke mmadụ kwụ ya bụ chi onye na-edu ya. Asị na chi nwee ndụ na ọchị bụ ụzọ, ụmụ obere chi mmadụ a onye ma bụ the closest being na-aga ide onye ọbụla. So na chi onye ọbụla nọ n'ụwa nwere chi, mana na ọdịnala anyị kpọrọ ha chi onye ụwa mmadụ, mana na ndị ụka ọbịa kpọrọ ya guardian angel. Mana ịma na abịa na nke ndị ụka na guardian angel like ọ bụrụ nke ndị Katọlik na onye nso wee malụ, o nwere ekpere ha na-ade ekpewelu guardian angel. Ekpere a like onat reverence ha na-enye that guardian angel, ọ dị otu a ka o suppose kwala ka onye Igbo na-emekwalu chie, ka ọ nọ just na ịmarugo chi gị it ends there, ka ọ ịmarụkwa chi gị na-echukwakwa chi gị. Daalụ maka ajụjụ gị. Nke mbụgoro bụ na
chi onye na-edu ya. Ọ bụrụ na ndị mmadụ ghọta ihe bụ chi mmadụ na guardian angel bụ the same thing. Ndị ụka kpọrọ ya guardian angel, mana ndị ọdịnala akpọrọ ya chi onye ụwa mmadụ. Now ọ dị all the same thing. Onye ọdịnala ghọtara ihe ọ na-eme ga na-echukwa chi ya. Onye ọdịnala ghọtara ihe ọ ga na-eme, ihe ọ na-eme ga na-echukwa chi ya. Maka na chi bụ ụzọ, chi dị oke. Ọ bụrụ na na-atụ si na onye bụrụ chi ụzọ gbagwo onwe ya n'ọsọ, so na chi mmadụ ya amachi ya, na-echukwa chi ya, na-epe homage ya chi, maka na ọ ya chi bụ ya third eye, ya ma wụ the closest being to you. Nke bụ na ị ga na-echukwa chi gị, na-agọdoro chi gị. Example, ọ bụrụ na ị pụwa n'ụtụtụ ijewa alụ chi ọjị, ụbọchị alụ chi ọjị, tụọ nzu, tụọ edo, ihe niile ahụ homage. Inwekwa ji sensi ị chọrọ enwere chi gị, eme ọrụ chi gị. Then ịmụcharụ chi gị sensi ya, inwe nkwụ ọkụ tụọrịa. Then ọ bụrụ na ịchukwa chi gị a, echi ịpụsị chi m n'ụbọchị dị etu a, n'ihi na-ejekwa n'ebe dị etu a, na ebe ị na-eje, na ebumnobi ị chọrọ inweta n'ụbọchị dị etu a, ya biko ya duru gị jee mee ka ihu ọma kpọọ gị niile, ya bụ njem ị na-eje. Ịgwachazie ya etu anwa, then ịgwakwa ya duru jee nata, ijekwa nata, werukwa ọjị, ijekwa bata, ikene chi gị si chi m ekenekwa gị na m jekwara na ihe anyị chọjere na m nwetara ya, na ọ ga na-etu nsikwu n'obi, ma ọ na ọ gachara ya biko ya mee ka echi ka mma. So onye kene sọdịsọdị ekene ya. Mgbe ụfọdụ nọkwa igbuoru chi gị anụ, ihe ya biko taa anyị na-enye ya ihe ọnụ na-eri, ya nyekwa gị ihe ọnụ na-eri, esi ya gbadata ya na ndị niile ya ha na-erikọ na mmụọ ka ha bịa soro rie onye ahụ sara ka inye chi gị ihe ọnụ na-eri, chika chi gị nyekwa gị ihe ọnụ na-eri. So n'ofu ihe ahụ ka a na-ekwu maka ya. Mgbe ị nụrụ chi onye ụwa mmadụ na guardian angel, ofu ihe ka a na-ekwu maka ya. Biko o nwere ihe ọzọ m chọkwara ịzụ na ihe chi ya. Abịa na mmadụ ịmalụ chi ya maọbụ inye chi ya nri, o nwere ụfọdụ ndị nna anụ asị na onye ọbụla nwere ike inyenwu chi gị nri maka na gị na chi gị nọ nso. So wee chọọ ịjụ, ọ bụ eziokwu na mmadụ nwere ike ịnọkọta nye chi ya nri, ka o nwere onye ya na dibịa ma eze nwaanyị ga na-enyere mmadụ chi ya nri? Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na mmadụ emechaghị ihe dị n'ụzọ ya, pịacha ụchụ dị n'ụzọ ya, ọ bụrụ mmadụ inye chi ya nri bụ ihe dị mkpa. Na ihe dị mkpa bụ ka i nyere chi gị nri ọ gara aga. Ghọtara ya? Ọ bụrụ ọ nwere ike anụ a na-agụ gị ma ọ bụ anụ a na-agụ nna gị na vileji, esi ka onye chi gị nri ogbuo ọkụkọ riere onwe ya ọkụkọ, mana o mechi ịfụ na ihe ahụ mere agara aga. So na nke mbụgoro ịkpọtụ chi gị onye ụwa gị for the first time ọwụ ihe dibịa ga-emelụ gị. And o nwere uchi onye ụwa dipendịrị ka onye a na-akpọtụ chi wee chi echichi. O nwere nke ọ ya agwa oluo, ị mara na ọ bụrụ nwaanyị ga-emere gị ya. Kama nwaanyị nwere ike ime na o nwere ike jiri aka enye gị ọkụkọ, sị gị jiri aka gị na-ekwu, ọ na-agwa gị ihe ị na-ekwu, na-enye nke anyị dị gị, jiri aka gị mee ya. Ma ọ bụrụkwa na ịbụ onye eburu ụchụ, o nwere ọtụtụ ndị mmadụ negative energy nọ n'ụzọ ha. In fact, to use layman language bụ na aka ha ụchụgbara ha. Onye ụchụ gbalụ ama achụwa aja ọ ga-aga. So ọ bụrụ na aka gị dị ka bụkọsọ ụchụ, ị nwere ike igbujagoro chi gị anụ ama ya anabatara ya, maka na ị ka bụ ọkọnọ na ụchụ juru gị ahụ. Ịchụọ aja ọma ga onye pụta oji adị mma mmadụ ịchọ onye ụkọ ka ọ chụọrọ ya aja. Ganye mgbe onye agha mezuru ihe dị n'ụzọ ya, maka na a na-asị na ochie dibịa chụọ aja ọ dịka ewere ndị mmụọ n'aka. Mana ọ bụrụ na mmadụ jiri aka ya sị ka ya na ya gbara ahụ na ya emewe ya emee ya, o nwere ike o mechaa ya ọ ya aga ọ daa na ihe ọ pụtara na onye nwa jiri aka gbuoro onwe ya n'ori anụ ya. Mana ọ bụrụ na mmadụ ji aka kpọtụ ochie na-emechi ihe dị n'ụzọ ya, a na-apịachi ya. Mgbe a pịachachara onye anwa kwụrụ n'ụkwụ ya na-abụzuo ka nwoke si ezu, onye anwa ndị a ga-aga ya dị gị gwa ka esi eme ya. Enwere ihe niile nwere usoro, imezie ya etu ahụ ọ gaziere gị. So mmadụ nwere ike ime elu ma ọ bụrụ na mmadụ mezichaa ihe dị n'ụzọ ya, ụchụ hapụ ya, then enenezie ma onye anwa jiri aka eme ya ma ọ ya aga. And onye anwa jiri aka eme ya, ọ bụrụ na ọ gọọ ya ama, ọ gwa na ọ gara ọ ya ama, maka ị na-enyechi gị ihe ị gara afụ ihe dị iche. Daalụ. Ihe ọzọ nchekwala ịjụ na ihe chi ya bụ na ọ na-abapụta na soshal midia, ị na-afụ ndị mmadụ na-azụ onye nke a si chi, onye nke a si chi onye ụwa, onye nke a si onye ụwa. So ihe m chọrọ ịjụ bụ
1 kedu mgbe ọ dị kachasị mma mmadụ ịchọpụta onye bụ chie ma onye bụ chi onye ụwa ya na ọ bụ na ha na-abụ bụ ofu ihe? Ihe na-achọ ịkọwa na ụfọdụ ndị mmadụ na-akọnfuzu ndị mmadụ na-agwa ndị mmadụ na-enwere chi iche nwee chi onye ụwa iche, meaning that na ihe ha onye na-ekwu ihe a primary aim ya bụ ka ọ gwa gị ka ịchụkwa chi gị iche chukwu onye ụwa gị iche, if they are paying for two. Mana ana m achọ ịgwa gị there is no point of dividing them. Chi onye ụwa mmadụ ọnya ka ndị ụka kpọrọ guide na nji so ofu personality nyenwa we ya guide na nji onye nwa bụ anya na-afụrụ gị ụzọ na mmụọ, nyenwa na-ewetara gị oke gị na mmụọ. So ichi ichukwana ihe ị ga-echukwa chi onye ụwa. Then maka ndị na-asị na na-enwekarị confusion, ihe kpatara ya na-agwa ndị mmadụ ịbụrụ onye ọdịnala batara ọdịnala ọfụ ụkwụ esibere ike n'ala, buru ụzọ kpọtuo chi onye ụwa gị. Ịkpọ na mmadụ afa yuzuo universal method n'ihi na akpọtuchio example na afa gị bụ Ifeanyị Obi onye Ngonobi na tata bụ Orie na nna akpọtuchi onye ụwa Ifeanyị Obi onye Ngonobi, onye ọbụla bụ chi onye ụwa ya gbarata ụna azọ na-azọ ibu nwoke bụ nwaanyị ibu mmiri bụ arụsị, isi n'ikwu nna isi n'ukwu ikwu nna, mmụọ ọbụla so chi onye ụwa ya ha bịa soro rie oke. Ihe uzuo dis metọd nye chi onye ụwa gị nri ugboro na ofu ugboro na ugboro 3 ịgbazie afa ime ya etu ọ gazie anyị enwezi ndị a na-azụ azụ. Mgbe ụfọdụ ndị nwere kọl a na-ada azụwa ha azụwa na mmụọ. Example, ọ bụrụ na iwe onye nne na nna wee jee ebe a kpọrọ PTA meeting wee kpọnte nwa wee si na na-akpọ Ifeanyị Obi onye Ngonobi Junior, Ifeanyị Obi Junior onye Ngonobi ya gbagota n'Enu steeti, onye bụ nne ya gbagota n'Enu steeti. Ọ bụrụ na iwu nne ya kpọ ha n'afa nwa gị ya gbagota maka na ịma aha nwa agụ akwa etu a ka ọ dị n'ọrụ mmụọ. Ịkpọtụchi onye ụwa mmadụ mgbe ọnwụ na apụrụ na nsoro afa gị na asọ nne gị n'obodo isi ri chi onye ụwa ga-agbarata. So imezie ya etu ahụ yuzu dis method mkpu gara ịkpọ mmadụ afa nye ndị like 2-3 times ịgbazie afa chi onye ụwa mmadụ ịfụ na ya dị clear amemezi onye a na-azụ azụ maka na ya richi onye ụwa ga-agbarata oke na ndị ije kpọọ onye bụ the wrong person. Daalụ. Nke daalụ maka ajụjụ anyị jụ, maka na ya bụ ihe na ọ na-etinye ọgba aghara nnukwu, maka na ụfọdụ ndị dibịa nke mma kwugodo ndị jelo ebe onye nke ọzọ akpọrọ ya ofu afọ ejekwa ebe nke ọzọ akpọkwara ya nwee ndị jezu ebe ị na-akpazu afọ 4. Daalụ maka ajụjụ gị. Ihe nke ọzọ na anyị chọkwara itinye okwu ọnụ na ya kịta bụ ihe gbasara arụ n'ọdịnala Igbo. Nna anyị biko kọwara anyị kedu ihe bụ arụ, kedu ihe ọ ga-abụ mmadụ mee asị na onye eme alụ. Daalụ maka ajụjụ. Ihe bụ alụ n'ọdịnala Igbo bụ mgbe mmadụ mere ihe obodo na-asọ nsọ. Ọ bụrụ na ndị ụka kpọọ ya 10 commandments. Maka gịnị bụkwa na alụ n'ala Igbo bụ ịkpacha n'anya nye were ihe abụrụ nke gị jekwuru chi mmadụ ma ọ je mara atụrụ mmadụ. Alụ n'ala Igbo ịkpacha n'anya je kpọrọ nwunye mmadụ, nwunye nwoke ibe gị nwaanyị nọ na di, alụ ka ọ bụ n'ala Igbo. Ịkpacha anya jee zuru ji mmadụ ma ọ bụ atụrụ mmadụ ekwuo na mmiri mbụ na-alụ n'ala Igbo. Ma ọ bụ mmadụ ịnọcha jee dina nwunye nna ya, nna gị dịkwa ndụ jee dina nwunye nna gị, alụ ka ime. Ma ọ bụ mmadụ idina nwanne ya blood relative ya, alụ ka ọ bụ n'ọdịnala Igbo. Enwere so many things bụ alụ n'ọdịnala Igbo, mana ịmara ihe niile ndị a bụ alụ n'ọdịnala Igbo itinye n'aka na ya and alụ ụba alụ. Ịbụrụ nwaanyị nọ na di je ka ije gbaa n'ilo and ego dị ụdị n'isi gị na gị na di gị ụdị, alụ ka ị na-eme. Ịbụrụkwara nwoke jekwa nwunye mmadụ, alụ ka ị na-eme. So alụ ụba alụ. Nna ya nwere ihe ọzọ m chọkwara ịjụ na arụ a. Ana m anụ like na obodo anyị na-asị na onye kwụrụ ụdọ na onye ahụ mere alụ. Yes. Mmadụ iji aka ya gbuo onwe ya alụ ka ọ bụ. Yes, mmadụ iji aka ya gbuo onwe ya bụ alụ, maka na ị na-ewepụ ndụ ga-abụ nwere ọgụ nwaanyị kiretịrị, alụ ka ọ bụ n'ala Igbo. And o nwere ndị ọ bụ ọrụ ka ịkpọ ya bụ alụ. Nna ya daalụ. Ihe ọzọ m chọkwara ịjụ bụ like ihe gbasara alụ a, ka m were ya na m bụ onye na-eje onye Kristian, ọ wee bụ na m mere arụ ma Chukwu ekwekwana, kedu onye ọ dịrị m ịkpọ? Ụkọchukwu nọ na chọọchị ebe m nọ ka ọ ma ijecha onye omenala ka ọ bịa kpụọ alụ a? Nke bụ eziokwu bụ na alụ onye ọbụla kọmitiri alụ abụrụ ihe a na-ejetara nkwupụta. Ịghọtara ya? Maka na onye na-asị na ya bụ ụkọchukwu enwere ikikere ọbụla ije isi n'ijere ihe ndị ụka na-akpọ confession jesi ụkọchukwu na n'ije kpọrọ nwunye mmadụ
ọ bụrụ ụkọchukwu enwere right ịkpụwa alụ. Enwere ndị ọgwụ ọlụ ha na nwere agbụrụ na-agbụ alụ. Ọ hanye onye anwaghị ya ka ị ga-eje n'ihu aja na wee kwupụta na ihe imere. Ikwuta ihe imere iwe kwe nkwa na ime emezi ọzọ. Ikwuta ihe anwa na ihe emeta ọdụ onye anwa wee tie ọfọ n'ala wee kwubie okwu n'isi gị. Ọ bụrụ nke a ga-eji anụmanụ wee gbaghọ onwe were anụmanụ a wee gbaghọ onwe ka iwe nwere onwe gị. So ọ bụrụ ihe a na-eje n'ukwupụta ma ihe mmadụ na-ejekwu pastọ na ọ bụ ihe ọkpụtọrọ ọkpụ dị n'ala. Etu a ka ọ dị na agba ochie, etu a ka ọ dị na o nwere agbụrụ na-awụ na-ekwubi okwu n'ụdị ihe dị etu a. Daalụ. Na biko o nwere ihe mfụkwa na soshal midia nsị ka njụkwa gị ihe gbasalụ like nke a m kwugodo mmadụ ịkwụ ụdọ nke a isi na iwepụ ndụ. Ihe gbasalụ abortion o sokwa na alụ mmadụ sọpozulu ịkpụ akpụ ka onye emechakwa ọ bụ na onye ụka o jee n'ụka jee nkwupụta ma ọ jee confession. Igbu ọchụ bụ alụ n'ala Igbo mgbe gburugburu ọ na-abụ ndị gbuo ọchụ anyị nwere ọgba aghara fụwarịzi n'ọdị ọda mmadụ wee gbuo mmadụ ibie a na-agba ọsọ ọchụ. Ụfọdụ na-eji because of that hapụ ebe obibi ha wee gbadaa n'ebe ọzọ maka na ha mara ya nwe ọtọnọ ha mere wee megide ana ya achụ ọbọ ka ofu. Nke ịbụọ bụ na imegoro abortion ị ga-akwụ alụ need a cleansing maka na o nwere negative energy na-esonye bụ ọtọnọ ime. Example, mgbe ọbụla nwoke na nwaanyị na-emekọ opportunity enwe ana conception opportunity ka unu wepụta unu place out for a spirit to reincarnate. So o nwere ike ọ bụrụ na ya nọ nna gị ma nna gị bụ onye chọrọ ịdachiri ụwa ọzọ, then enwere ike at maybe 2 months 3 months you just terminate the pregnancy. You already truncate the dreams of ya nna ma ọ bụ onye ọbụla ya relative chọrọ reincarnate back. Therefore mgbe ọbụla ije truncate the thing, in the world of spirituality they will not be happy with you because o nwere onye igburu ụgbọ ya, o nwere onye ịgbarụrụ opportunity ọ na-plead for years ka enye opportunity wee reincarnate ebe a wee terminate ya n'ụdị a ọ na-ebute ọtụtụ ndị mmadụ mpịawa azụ. O nwere ike iwe ya ọ bụrụ na imere ya peace wee gbaa cleansing dị na wee yọọ ihe dị na ya nwere ike ibutere onye ahụ ọnụ ọdị ọchọba nwa achọba echi. Onye ahụ nkwara ike ọ bụrụ ihe ọ na-eme onye a ka ọ na-eme onye nwere ndị onye nwere ike omere na ọma amụta nwa, nwee ndị nwere ike ime na ha ma anụ dị mfuchọ, nwee ndị nwere ike ibutere nsogbu dị iche iche. Ọ bụrụ ihe ọ na-eme onye a ka ọ na-eme onye a because na mmụọ nsọ onye ọbụla dị iche iche. So onye ọbụla mere abortion kwesịrị ka a kpọọ ya alụ. Okay, ya ihe na-akọwa bụ na like ndị a na-asị na-eme cleansing soap ma cleansing nke ọbụla na nke ahụ abụghị ịkpụ alụ ka ọ bụ. Mba, ọ bụrụ ya. Nke bụ eziokwu na ịkpụ alụ a na-ekwu inye abortion ma nwoke ma nwaanyị dị mbọ bọsọ nwaanyị dị mbọ nwaanyị mere atụbara ime ma nwoke nyere ya ego ya ji ewepụ ha na-awụ dị mbọ. Ụfọdụ ụmụ nwoke nwere ike iweghara ego nye nwaanyị ka onye ma abortion ọkrọshịa ya biznes. So ma nwoke ma nwaanyị ndị niile sọpọtụrụ si mee otu ejison ọ na-emetụ onye na-emetụ ibie. So mana bụrụ mgbe o ji metụrụ onye a ka ọ ga-eji metụrụ onye a. So nke a bụgoro nke dị ya. So ma iwu nwoke esikwara na ya dị nwoke ka ịwụ inye ha na nwaanyị ego ịtụwa nwaanyị ime for any reason mere na ịma anụ ya ịsịkwana ka enye m agbọchọ si anya ma onye nwe nwa take a responsibility of take care of the nwa financially. Mana ọ bụrụ na ọka iweta ego agbọchọ imekwana ya ọ na-apịawa mmadụ azụ. Ị can crash your business. Ọ ya agbaghị ụchụ and ụfọdụ ụchụ nwere ike ọgba ụchụ. Ụfọdụ dibịa ara agba famili enwe ike ma ha afụ ya ị na-ejegharị inwe ike sị na ọ dibịa rụrụ ha arụtara ya ma ọ na eze nwaanyị rụrụ arụtara mana ụchụ so gị bring negative energy around you. Nke ọzọ bụ na ncha ahụchụ a na-enye gị ma soap ma wata ebe a sị ga eji asa ụchụ ma ọsọsọ ma blue eye ma ndị otu ya ma ihe niile ahụ. Nke bụ eziokwu na ọ bụrụ na na-enwere alụ email agba ụchụ mmụọ those things ị na-use can never set you free. Ịghọtara ya? Ị ga-ejeriri undergo nkwupụta onye nwere ọfụ eji achụ akpụ ala wee ike kwubie okwu n'isi iwe kwe nkwa like ndị na-abịa n'Ugochi na temple for ihe dị n'ọfụ bịa ikwupụta ihe imel n'imel alụ dị etu a
n'igwego nkwa n'ihu ndị ichie na ime emezi ọzọ n'ihu aja na ime emezi ọzọ ekwuchi oke wee tie ọfụ na ịghọtara ya wee gbazie gị onwe werezie anụmanụ a ga-eji wee gwa gị onwe a ga-eji wee mee appeasement wee mee maka nke i mere wee gwa gị ọzọ emezina ịghọtara ya then na nchi ị na-asa bụ negative energy nwere negative energy imetalụ na gị na onye adịrọ ọcha mekọrọ dịka nwoke na nwaanyị agwa m na sense abụrụ na sense enwere radiation two of you dị involved na-eshia during the intercourse ịghọtara ya enwekwa negative energy ihe enweta tụrụ ndị gị na ha na-emekọ ihe friends of the same feather plus together enwere ndị gị na ha na-emekọ ihe o nwere ụdị companies ị na-ekip o nwere ndị ịzụrụ ahịa n'ime ahịa nwere ụchụ maọbụ ndị ga-azụọ gị ahịa ụdị ụchụ dị ihe a ụmụ minor negative energy a ka ị ga-ejinwu ncha na ihe nsọ ndị ọzọ a kwadoro wee wụcha mana ọ bụrụ mgbe iji na-alarị nwunye mmadụ nwanne ihe abịa ka akpọọ gị alụ n'ime alụ ịghọtara ya maka mpịawa azụ sienu ọ bụrụ na o mere n'izu nwanne ọ ya emere ọnwa daalụ na ihe dịka ihe ọzọ achọkwala itinye anya na ya itinye ọnụ na ya tata bụ ihe gbasara agwụ maka anụmanụ na-asị na agwụ na-akpa mmadụ and agwụ ha na-agwụ na-akpa mmadụ o nwere ka a na-esi afụtawazi onye ahụ onye mebi onye anọ chọrọ ya ma ọ bụ onye ọ na-eme somehow so nsị biko ka ịkọwa na ikere ihe bụ agwụ agwụ bụ onyinye amara Chineke nyere mmadụ dum onye ọbụla nọ n'elu ụwa bụ mma nke ndụ nwere agwụ sienu mana na agwụ dịzi level by level etu onyinye amara si wee dị level by level o nwere ụbọchị m kwara gbasara agwụ na nkụzi anyị kụzigoro gboo na-enwere agwụ mmiri enwere agwụ elu ana enwere agwụ nka na ụzụ enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa enwere agwụ dị iche iche enwere agwụ eji afụ ụzọ enwere agwụ dị iche iche na mana agwụ nwere level by level mana ihe dị na ya bụ na ọ bụrụ na iwe onye agwụ mara ka ihe kwesịrị ime n'ihi chukwu agwụ gị installụ ọha agwụ gị nwere ike ọ bụrụ agwụ si n'ikwu nne gị agwụ si n'ikwu nna agwụ ikwu nne nne agwụ ikwu nna nna ọnya kpatara mgbasa a na-alụrụ mmadụ agwụ a ga-akpọ agwụ abụ na agwụ na-enye nsogbu osinikwu nne nne osinikwu nna nna agwụ nnukwute ihe mana na agwụ mmadụ niile abụrụ ofu o nwere agwụ onye ọbụla nwee ndị agwụ ha dị nwa obere na agwụ ha adị aghasara ha ihe mana ndị ọ na-apịawa azụ nwe ndị nwere kọl o nwere ndị agwụ ha nwere nnukwu agwụ onyinye amara ha dị too much ana m agwa gị na enwere agwụ ọgwụsụ ihe ọbụla ezapụ onye nwere agwụ azụmahịa ihe ọbụla ọ kpọsara ole ihe ọbụla ọ kpọsara ọ ga-esi n'ihe ọbụla ọ na-elewu biznes wee bụrụ mmadụ ọgwụ ya agwaghị ya mgbe ọ ga-ejegoro ngwa ahịa stọọ gwa ya mgbe ahịa na-achọ ịkọ akọ gwa ya ihe n'ezo ihe gbasara the relationship ya na ndị na-azụ ya ahịa ọ dị cordial so onyinye amara ya so etu ọ ga-esi na-eme iwute ya n'anya ọkụ ndị mmadụ ya hapụ shọpụ gị bịa na nke bịa zụrụ ahịa agwụ ya na-akpọtara ihe ndị a mana onye mazi ihe wọbezie o meghị stọọ agwụ ya nwa nwee ebe ọ na-echukwa agwụ ya maka na onye ekene sọrị ekene ya agwụ ha na-alụrụ ha ọrụ ịankọ ha installation of ya agwụ mgbe ị na-asọrọ anyị mee install ị na-akpọta ma agwụ ikwu nne nne agwụ ikwu nna nna ọnya bata na pọsị a na-alụrụ ha agwụ na ndị ikwu nne gị ga-abịa anyị na ha nyere gị ọfụ ma na ha nyere gị nzu ma na ha wetara aja ma ọ na-ewetara ihe ọbụla n'ikwu nne gị ka a bịa tinye ụbọchị agha na-alụrụ gị agwụ so e nwere so many things ụfọdụ ga-enye nwa ụfọdụ iche iche ihe gbasara agwụ mana ọ bụrụ na onye nwere kọl ime ọpụta na agwụ ya bụ nnukwute ibu maka na agwụ e nyere onye nwere kọl onye nwere ọkpụkpọ oku abụrụ obere agwụ e nyere ya agwụ ọ ya ejibi ndụ nye ya agwụ ọ ga-eji wee zọ ndị ọzọ maka ihi agwụ ya dị too large dị afọ na a ga-eme install then ọ bụrụ onye anyị na onye a na-eme ya si dibịa ma ọ na onye anwa na agwụ ya pụtara ka ọ lụọ n'ụdị ụka na-ekwubiri ndị mmadụ okwu ofu agwụ anwa o nwere ndị nwere kọrọ ya bụ na ha chọrọ ịrụ n'ụka ha bịa ịlụọrọ ha agwụ alụchaziere ha agwụ then ha ejememe n'ụdị ha chọrọ isi wee mee echefukwara na m gwara na enwere agwụ na agwụ na-ana arụ ya na ana aịda n'ikwu nne gị ma ọ na ikwu nna gị den ma ọ na be nna gị mana ọ bụrụ na ị nwere ohere ịdaji na be nna gị adịrọ kondusiv ma ọ na be nne gị ị nwere onye nwere anya jewachaba ụka na onwe onye ga-eme ala akwa ịlụ agwụ na nwụ ị nwere ike ịbịakwute dibịa anyị ndị na-alụ ọgwụ lụọrụ ha agwụ tempora agwụ ebe a ga-achịkọta agwụ wee yọọ agwụ ka ọ kwụsị imebiri gị ihe n'ebe a ka ị ga na-echukwa agwụ gị n'ebe a ka ị ga na-echukwa agwụ gị pending
mgbe ị ga-enweta ezigbo ebe ị ga-anọ wee mezie agwụ gị install etu o kwesịrị n'ụdị dị etu a agwụ ama edi stọpụzi gị. mana ọ bụrụ na iwe enwe kọrọ a ga-enwerịrị ebe etiri ya either temporal ebe ọ ya abụ ichi ichukwu ya nọ, maka echefukwana na ebe ọnwụ na-arụrụ agwụ na-anya enwe ọkụ maọbụ ite edebere ya na-agbanye mmiri na ya. So ọ bụrụ na be dibịa ka ọ dị mana dibịa ga na-agbanyere ya mmiri, ọgwa nna ọbe nna gị ọ gị ya na-agbanye ya mmiri. So ihe ndị a ka ị ga na-echukwa agwụ gị. Echefukwara na ọ bụrụ na arụ ọrụ gị agwụ taa ịgbazie agwụgwọ nkịtị ịdị anọkọta nye chukwa agwụ gị, ị mara na agwụ nọgido ọjụọ oyi. Mana ọ bụrụ na ị na-echukwa agwụ gị, nke bụ eziokwu na-achọ ịgwa onye Igbo na-ege ntị bụ na ọ bụrụ na ime ihe dị na chi gị, chukwa chi gị ọfụma, chukwa ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ọfụma, denụ chukwa agwụ gị ọfụma, ụzọ ihe taa ime ya nwanne nọ mma, ị kwesịrị ịkụ ọta. Mana ọ bụrụ na ị na-echukwa ihe dị n'ụzọ gị, agwụ ga na-aghasasịrị gị ihe. Mana ụbọchị ahụ a ga-emere ya stọọ agwụ, onye ga-emere gị agwụ ya ekwubi okwu wee nye ụmụ agwụ niile azụ gị ya bido taa na-akpọkọnwa ha ọnụ na-enye ha oke ha biko bido taa ha ghasazinarị gị ihe, mana ha na-ewetara gị oke niile na mmụọ. Emechara na etu a agwụ ama edi stọpụsị gị. Ihe ị ga na-emezi ịnọ igboro agwụ oke ọkụkọ na nwunye ọkụkọ, oke ọkụkọ maka ndị oke agwụ, nwunye ọkụkọ maka ndị nwunye agwụ. Denụ ịnọzie onwe ka ihe si aghasara gị ihe, i were obere nwasị si ọkụkọ gbuoro ndị ụrụ agwụ. Ọ bụ ihe ndị na-abụ ihe ya amarachita na ọ dibịa amadogo ka ọ ya esi mie gbuoro ndị ụrụ agwụ ka ndị na-aghasara ihe ka ha kwụsị, ka ịpụta ihe ka ide ude. So onye ọbụla nwere agwụ ka m na-ekwu, mana o nwere ndị agwụ ha dị tu minor, ha dị stọpụ ha. Nwee ndị agwụ ha gbagotara na ha ga-echukwa agwụ ha, nwezie ndị nke ha wụ ọkọpị ya bụ ndị nwere agwụ ndị agbọrọ ọlụ. Nke bụ eziokwu na ọ bụrụ na agbọrọ gị ọlụ ichukwara agwụ gị, a ga-apịawa gị azụ. Ọtarịa ikwere na ọ na-eme vat a ga-agasị ihe niile ị na-eme vat. Ọ bụrụ na ọ mara eji gị merụ na ị na-epe attention na agwụ gị, agasa agbara eji gị ịfụnanya. Ọ bụrụ na ọ biznes gị na-eme gị obi ụtọ mee gị chefuo ihe ị kwesịrị ime, agasa biznes gị ịfụnanya. So ihe ọbụla bụ ihe na-enye gị obi ụtọ ga-eme ka ị ghara ipe attention to ya agwụ, a ga-akrash ya maka na gịnị na-ekpe agbọrọ gị ọlụ. Bifo mechie, ọ bụrụ ihe kpatara eji apịawa ndị akpọrọ ọlụ azụ ọbụla, o nwere onye ọgwụ na ọ ga ekwubiri ya okwu, onye akpatara na ihe afụ mmadụ na-awụ nwere exactly the same problem. Ije na nke onye dibịa ma ọ na-ije na nke onye prọfet, onye ọsọ ya bụrụ onye akpọrọ ọlụ uwe onye akpọrọ dịka m kwuru. Mana ọ na ụfọdụ na-arụ n'ụka, ụfọdụ na-arụ n'ọdịnala. Ọ bụrụ na onye ahụ nwere ike kwubiere ụnụ na-agwa okwu nke ofu onye adị mma nke ga ama adị mma, ihe kpatara ya bụ na ọ bụrụ onye ahụ patikulari ga-ekwubiri gị okwu ka ị nwee chi dị mma, ihe ejewekwa na nke ndị mmadụ tinye n'ijeta na nke onye a chọrọ ka ijeta ya ekwubiri gị okwu. Ịmarakwana ihe ịyọọ mfe ịpụọ n'ụtụtụ ịyọọ chi gị si chi direct ya m n'aka onye ya ekwubiri m okwu, onye akwubi anụ okwu nwee chi dị mma. Mana ọ bụrụ na onye ejere na nke ahụ ekwubiri okwu na-agagharị na ihe eji apịawa gị azụ dịka onye nwere ọrụ bụ na ọ bụrụ na ị jere n'ihu ọrụ gị, ị maa na ime enwe ike ime iti ndị ị ga-ekwubiri okwu maka na nọ n'ihu ọrụ. Ndị ahụ ị kwesịrị ikwubiri okwu na-agagharị na-akụ ọta na-ejegharị from one place to other, ejecha no solution, ha na-ebe akwa na-asị Chukwu ịnọkwu ya. Chukwu kere n'igwe na ala ebee ka ị nọ, ị hapụ onwe na-ata afọ na-akụ ọta. Akwa arịrị ọ na-ebe ga-eme ka the entities of powers ndị dị ncharge bring harmony in creation, ha ga na-abịa na-apịawa gị azụ maka na akwa onye a na-ebe na-ebute ịkụ ọta na mmụọ. So na ekwesịrị ka apịawa gị nwa ya eje kwubiri ya okwu azụ ka ichigha n'ihu ọrụ gị, ka ị nwee ike wee kwubiere ya okwu ka e nwee chi dị mma. Onye abatara eji apịawa n'azụ. So mana ịjụrụ ya nọ n'ihu ọrụ onye ekweghị ekpetara ya nke ka nke mụ na ọ bụrụ na ịjụrụ ya alụ ọrụ a nwanne ị alụcha anyị n'aka na anyị ịnawa ka na anyị bụrụ mma mmadụ oseti elu nwa ebe ụmụ gị nọ ịghọtara ya ada agbata ya n'ọsọ. So ihe na-achọ ịkọwara bụ na esi na mmadụ nwere agwụ na ọ bụrụ ajọ ihe. Mba maka na onye nwere agwụ ịma na onye adịghị ntị onye adịghị eti. Okay, ngwa kenezie ndị be anyị. Ndị be anyị ekele na m ụnụ, kene ndị niile na-ege onu anyị. A sị na ọmaka ga-emere ụnụ, ọ ka ya sị ndị na-ahụ ha nụtụ onu anyị ha tụsara ya ndị ọzọ na onyonyo. A sị na ụnụ ga-ejere obodo na-arụ obodo. Ndị niile na-ahụ ndị cha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ, ụnụ ga-adị ka echi. Echi ya dị agwụ agwụ. Echefukwara na Ugochi tụrụ na temple every Sunday from 8 to 2 p.m. Anyị na-enwe counseling nke ahụ free of charge. Ụbọchị a ka anyị ji ekwubiri ndị mmadụ okwu dị iche iche. Ndị anyị ga-enye ihe nsọ dị iche iche anyị na-enye ha.
Yeah, my mission is to help people live better life. Then I'm gonna try and come on one day chọrọ ka agbara family emi gbọtụrụkwa m agbara family emi ka iwepụta ihe maka na adị oke ibe ya na ọ na-agwa akwa ndewonu daalụ